ma ekwakwala amagbara ugbu a bụ n'oge okwu apụ n'ọnụ ka anyị nọ na ya ugbu a n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka ya bụ Solid FM ebe anyị nọ wee na-eti ọkwa akara 100.9 ka eji enweta ihe hapịa na akara 100.9 n'afọ anyị, mana ị nwere ike ije na Facebook ka ije wee na-ekiri anyị na ezite ozi nke gị. Ị nwekwara ike ije na Kpakpando TV na YouTube wee na-ezite ozi nke gị wee na-afụ ka anyị si dọyasie wee na-akpa ya na nke ụbọchị taa, maka na anyị zuo ka ahụ eru udene. Ajụbọkere ndị Igbo bụ Igbo ekene m ụlọ ọ ga-adịrị onye ukwu mma dịrị onye nta mma. Ọkụ si ada n'oge okwu afọ n'ọnụ ebe anyị na-anọ adọwa okwu agba, ọ kachasị ka o si gbasata ọtụtụ ihe na-eme n'obodo anyị bụ Naijiria, ka o si metụta ndị Igbo. Nọrụ gaa nye ntị, anyị ga-enyekwa gị ohere gị tinye ọnụ nke gị, tinye uche nke gị na nyebe okwu dịka o si ada. Afọ m bụ Ajụbụ ịkpọ m odogwu, aga m aza gị daalụ. Amechi Ugwuele ndị ka o si ada anyị abịakwala ọzọ. Chizzy nwanne m, ọ dị mma ka anyị tinye n'ọnụ n'okwu ọzọ ka anyị si atinye, anyị wee kapịa ya ka anyị kwuo ka o si wee dịrị. Okwu apụ n'ọnụ mgbe anyị ji wee na-ekwu ka o si wee dịrị, wee na-eme ka ọ dị ndị be anyị mma. Ọ dị mma. Izuchukwu Ekweke ọnụmanụ ka o si ada. Izuchukwu Ekweke awụchiela Izuchukwu kele ndị Igbo ịdịzi ka ndị a ya na ajịbọ mere asọmpi tomtomi so na ndị Man U, mana nke a bụ ndị Nnewi United. Ajebe ọnụ kpara maka ndị Nnewi United eso na ndị na-agba tomtom. Eche m nọọsụ ego ka ha maka esa Igbo mma mmanụ tụtụ ọmanụ. Ọ dị mma. Ọ dị mma. Isiokwu nke taa na-agbapụ ya ọsọ ozugbo bụ ka ihe si gara ọnụ na Naịjirịa. Ibi ndụ na Naịjirịa ugbu a garara ọnụ. Enwe ndị mma ka esi ahazigasị ọnụọgụ ihe na-emegasị n'obodo. Ha bụ worldpoverty.io. Ha wee hazicha gụcha ọnụọgụ ndị ụbịam, ndị ogbenye na mba ụwa. A na-ekwusi na ndị kachasị, ndị a na-ewe ka ndị kachasị wee ndị ụbịam na mba ụwa gbaa gburugburu bụ Naịjirịa. Na-ekwuba obodo ụbịam kachasị dị na ndị bikwa na ndị bụ ndị ụbịam, ndị ogbenye na ọ bụ na Naịjirịa. Ndị na-esote ha wee bụrụ ndị India dịka ha si hazie ya. Ha wee na-ekwuo wee na-asị na kwa ụbọchị ka ndị mmadụ na-ada ụbịam na Naịjirịa. Ebe ndị India ha na ya nọdụ dịka ha na-ama aka nọ n'ofu ebe na ndị na-esi n'ụbịam apụ wee na-aba ọgaranya bụ kwa ụbọchị, mana na Naịjirịa nọ kwa ụbọchị ndị mmadụ na-adabaghị n'ụbịam. Ha wee na-ekwu gịnị kpatara ya. Ha na-asị na ihe nri na-ada na Naịjirịa na ofu ada eke ya, na ihe eji ebe ndụ eji enyere obodo aka dịka nri na ọ na-agara ọnụ nke ukwuu. Nọ ya so n'ihe eji ama ndị obodo ụbịam kachasị wee dị. Na-ekwubere ndị dịka ha si gụọ n'ọnụọgwụ ha na ndị dịka 10 mmadụ 23 bụ ndị amagodo apịara aka sị na ụbịam ha dị were ụbịam bụ ndị ụbịam nọ na Naịjirịa, na ha ruru 23. N'agbanyeghị otu Chineke si kechie ala Naịjirịa, akọnye nri ọ na-ekwu ọfụma. Anyị were ezigbo a na-akọ nri na ụmụ ihe dị iche iche. Nwekwara ndị mmadụ were ụbọchị ọma, anwụ na-eti n'oge ya, mmiri na-ezu n'oge, ihe ọma na-emegasị n'oge ya dịka Chukwu si kee. Mana n'agbanyeghị ihe niile a, na ndị mmadụ na kwa ụbọchị ha na-abanye n'ụbịam, ndị ji bụ nke ha ji a na-agụ dịka ọnụ ego ihe ji dị n'ala anyị. Na-echebu na ihe dịka nri na ihe ndị ọzọ bụ ihe dị mkpa, na o sochazi n'ihe dị mkpa na ndụ mmadụ. Mana Naịjirịa na ọ dịzị ka ọ bụ ihe nganga, ihe ndị were ego iweta irie o wee bụrụ ka ha si enyochasị ya wee na-ekwu ya.
tata anyị ga-ama na ọ bụ eziokwu gị ga-esokwa wee tinye ọnụ anyị gwugoro ndị nọ ebe a ga-atịgasị ọ na mechi nọ ya Izuchukwu agbatago anyị ga na-ekwu ya mana ihe anyị na-ekwu bụ na kwa ụbọchị na ndị mmadụ na-adabeghị n'ụbịam n'agbanyeghị ka Otuchukwu si kee anyị na Naịjirịa wee bịa ndị na-agụkwa ọnụọgụ na-ahazi ka ihe si eme na Naịjirịa MBS ha na-ekwu na ekwube ka esi akpata ego na-ewe ndị na-anaghị afọ maọbụ na-eri ihe dịka ihe ofu dọla ya bụ ego bekee ego Amerịka ofu nna mana ewere 1 naira ofu naira ofu ego nke ha bụ ofu dọla ndị na-anaghị eriri ya na Naịjirịa karịrị akarị wee na-ekwu na ka ihe niile si aga n'elu na-aga n'elu na-aga n'elu cheta na ego a na-akwụ ndị ọrụ kwa ọnwa ndị ọrụ bekee n'ọkwa 10,000 naira 3 mana nke ha anaghị eme ajabo wee na-asị na ofu dọla nọ na ịgbanwe ya na naira ihe ọ bụ 380 narị naira 380 ofu ego oyibo ofu ego ha nọ na narị wee na ihe niile a na ụfọdụ enekwarịa ya na 10,000 naira 3 10,000 naira 3 a sị na a na-akwụ ndị ọrụ n'ọnwa na-ewe ike na ụfọdụ ada ewetasị ya na-ada akwụsị ya mana ihe na-agbagwoju ndị mmadụ ya bụ na ihe ọbụla gara nri na-agara ọnụ a na-atigasị ego kwa ụbọchị nri a na-agaghị kwa ụbọchị na Naịjirịa na ọ naghị ada ada chacharị enwekwanụ ka ndị ọchịchị ji ahazi ya ewe oge a na-ewe ehibegasịrị ụlọ ọrụ ndị ga na-ahazi ọnụ ego ka esi atinye ihe na ahịa a na-ere n'afịa na anaghị anụzi maka ndị a ka esi na-ebudata ya ụfọdụ na-asị a na-ebutata ebe a na-anaghị afụ ya afụ nke afọrọ m na ọ na-agala ọnụ ọ bụ okwu a bụ isiokwu anyị n'ụbọchị nke taa ihe mere na ụdị ihe a na-adị oge niile ndị obodo pịa aka si na ụbịam kachasị dị na Naịjirịa eme nke ọzọ ihe isi ike adị ebe niile ndị kwesịrị ịda na-ahazi ya ka ọ na-ebenata ada anụkebọlụ ha na-alụ ma ọ bụ eziokwu ma ọ bụrụ eziokwu anyị ewego ndị ga-anọ ebe a wee tie ya ọnụ ajabodị ka isi vụọ okwu a na ofu naira nọzi na 10,000 naira 3 na 10 naira 8 nke a ụfọdụ si na ụfọdụ ndị otu gị bụ ndị na-ama ụmụ ihe ebepụta ego ndị ọcha si na ọkakwa mma na ha weta ofu ọbụgodoro obere ihe ha gbanwee ya ego akarịa na ụfọdụ wee ọkarịza gịnị ka ị ga-ejikwana ya wee ịma na mgbe ụfọdụ ala adịghị mma bụrụ ndị nze anyanwa bụ nke bụ eziokwu abịa n'ihe anụnwa anyị na-ekwu ka o si gbatakwuru na obodo anyị bụ Naịjirịa nwego ndị na-enyocha ọtụtụ ihe na-eme na mba ụwa niile ndị pụtara wee kwuo sị na abịa n'obodo anyị bụ Naịjirịa nọ n'obodo anyị ka ọtụtụ ihe mberede kacha eme naanị nwa nọ n'ogo nke 3 na-agụsịa ndị Iraq na ndị Afghanistan naanị nwa bụ ihe na-esonye na obodo na-enwero ezi nchekwa n'ọnya nwa bụ ihe kpatara na ndị mba ọzọ ada abịanwu n'obodo anyị ibuzebe ụlọ ọrụ dị iche iche ya nakwazi imepe obodo anyị ka ndị ntorobịa nọ n'obodo anyị nwee ike ịfụ ohere ịdị na-arụ ọrụ ma na-enweta ego ya bụ ihe igopụtara kịta anụnwa ndị ihe gbasatara ihe ndị bekee na-akpọ minimum wage ị na-anya o nwere ụfọdụ steeti n'obodo anyị bụ Naịjirịa ndị na-akwụwabeghị ya bụ ụgwọ ya bụ minimum wage ọ ka na-ese okwu ada ekwuzi n'ụtụtụ tata ka anyị kwuru maka ndị dibịa oyibo
na-akwado ije alụkwaghị m ịga na ha da arụzi maka na eji ha ụgwọ na ndị otu ha nwụrụ anwụ na onweghị ọbụla a na-akwụ ha mana n'obodo anyị ebe a ka a na-ekwu ego one a ga na-akwụ onye chigoro steeti ma ọ da-achịzi ego na a ga na-akwụ ya ma mgbe ọ dị ndụ ma mgbe ọ nwụrụ anwụ ego one a ga na-ebu ya ka ọ bụrụ ọsọ afọ asatọ ka ọ chịrị ka ọ bụrụ ọsọ afọ anọ sọsọ afọ anọ ka ọ chịrị mana ụdịka ego a ga na-ebunye ya bụ onye ma mgbe ọ dị ndụ ma mgbe ọ ka na-achị ma mgbe ọ chịcha ma mgbe ọ dọrọ n'ozu mana ndị na-arụ ọrụ afọ 35 a na-ayọ biko si nye ha ego fa ga-eji fụnye ọnụ wee rie ebe ọ na-agba m anya mmiri bụ na ọtụtụ ndị isi obodo anyị anụwa na-apụ eje mba ọzọ afọ ka ọ dị onwe ka fasi chọrọ ime ezumike eje mba ọzọ jezuo ike ụmụ ha na ebe ahụ ka ha na-eje akọtakwanụ ego nwee ọtụtụ ụlọ ọrụ ebe ahụ na-amụtara ha ego mana ha bịazie n'obodo anyị eburu nke enwe na-ebije na mba ọzọ edewezi anyị n'ụdịka ọnọdụ anụmanụ nọ ya kịta onye mere anyị ji akpanya bụ isiokwu ọ bụrụ m nwa bụ ịkpụnya bụ okwu n'ọnụ ndị ekpụnya bụ okwu n'ọnụ bụ Ezichukwu Ekpueke ma gbụchọtụnụ maka o si ada ha na-abụ n'ọnụ ọnụ ka mana itinye n'ihe i kwuru dịka ị rụtụrụ aka na ndị ọchị obodo na adịgazi na-agba mbọ ụdị ego a ga na-akwa na anyị na ezumike ofu oyi wee si ụbọchị a na-ekwu ihe asị na ha ghọtakwa ụdị obodo a na a na-akwụ ụfọdụ ndị ọrụ bụ 10,000 naira ụfọdụ a na-enweghị ike asị na ha agaghị akwụ mana ndị ntọrị na-atọ mmadụ n'ugwu na-atọ ndị dị iche iche na ụfọdụ ndị ọchịchị na ha na-akpa alụ na a na-anụ ụdị ego a na-achị na a na-ebunye ụdị ndị ahụ onye mekarịa isi ike tọkarịa mmadụ ọchịkanata mmadụ ụdị ego a na-ebunye ego ahụ apụta ozugbo mana ndị na-alụ ọrụ ma ndị na-agwọ ọrịa ndị na-echekwa obodo ndị iwu obodo ka echekwa obodo ihe mezie ha na-enweghị onye ga-agbatara ha ka ọ na-afịa arụ ịha asị ha ndo maọbụ buru ego jee gbara ha ume n'agbanyeghị na ha bụ ndị ewepụtara na-echekwa obodo ụfọdụ na-anwụ maka na ha chọrọ ka ịzọkwasịa chekwa ndụ ndị mmadụ na anaghị atụpụrụ ndị ahụ ọnụ mana ọ ndị na-atọrị ndị isi agba okpu ndị na-ebute ọgba aghara ha tọrọ eje ha na ha agbaba alụ ụfọdụ asị ka agbaghara ha kwụgbakwa ha ụgwọ na ihe niile ha mere ụdị ihe dị otu a bụ ihe ndị mmadụ ji si o so n'ihe mere na ihe siri ike otu a nke bụ eziokwu bụ na o nwere ka ihe si dị n'obodo anyị bụ Naijiria maka na onwego ndị mgbara ajụjụ ọnụ ha si na aka obodo anyị dị kịta ọ bịadịzi nnọọ dị nnọọ ka ndị ajọ mmadụ ga-erite uru dị n'obodo a ebe ndị ezigbo mmadụ gbazi aka maka na o nwego ọtụtụ nnyocha anyị mere n'obodo anyị bụ Naijiria wee chọpụta na ndị anụnwa dịka ndị agha ndị anụnwa na-ebu egbe eje n'ebe dị iche iche ebe nsogbu dị na-achọ ịzọpụta ndị mmadụ ndị na-echekwa obodo n'ụzọ dị iche iche na onwe ihe mberede ọbụla dakwasịrị ha n'ọnwa one maọbụ one ka ezinụlọ ha ga-anọ na ebe ndị bekee na-akpọ baraks ya bụ ebe obibi ha n'ọnwa one maọbụ one ka fa ga-anọ achụrụ ndị be fachụfu ọ bụrụkwanụ na a na-enye ha ego eji agba ha ume maọbụ ego ị ga-eji sị ewu na anyị ma na di gị maọbụ nwa gị maọbụ nwanne gị nwụrụ mgbe ọ na-arụ ọrụ ala nna anyị jirigodi nke anụnwa were na-edi anyị anụdebe mana ije n'obodo ndị ọzọ ife ụdịka anwụrị na obi ụtọ ndị anụnwa ji arụ ọrụ maka na ha ma na obodo ha kwụ ha n'azụ anyị amarọ dịka ntikwu na mbụ na ebe ọ na-aka ewute bụ na ndị na-achị obodo anyị bụ ndị na-ejepụ afọ ka ọ dị na mba ọzọ kedu ihe merụ na ha nwere ike iweta ụdịka atụmatụ ahụ webata ya n'obodo anyị ka obodo anyị dịkwana ka be ndị ọzọ ọ dị ma ndị ga-aza ya anọgoro ebe a Amechi Ugwuele nọ ya Izuchukwu Ekpueke nọ ya iri nri na Naịjirịa adịghị mfe ihe siri ike Amechi ọ bụ eziokwu ịjụ na ihe siri ike n'obodo anyị dịka a ga-asị na mmadụ ịkpacha anya chọwa okwu maka na ihe a na-asị ihe a na-agwa onye isi na ọ dịghị n'ofe mmanụ ọ bụrụ
onye nwere ike ịbịa kọwara ihe si wee dị n'obodo anyị atewu ya mmanụ tinyewu ya unu bụ dịka onye biro n'ala Naịjirịa. Mana ọ bụrụ ndị bi n'ala Naịjirịa, onye ọbụla gosi si na ụbịam ndị kachasị wee ndị ụbịam na Naịjirịa. maka na mgbe gọọmenti anọ n'ọkwa na eke nkwụcha ịbata mgbe nwa amadi Jonathan na-achị, ihe a na-ekwu agwa anyị bụ na ndị PDP na Jonathan ekwugo obodo na mmanụ ụgbọala na ha ga-eri ya ụdị ga-ebenata karịa ha na-ere, na ọkụ latrik ga-adị karịa ka o si adị, na ndị mmadụ ga-enwe ego, na a ga-ere mmanụ 10 naira anọ, na ha ga-enyewe ndị enwere ọrụ obere ego nkwado, wee kwugide ihe ha kwuru erika. E mere ndị be anyị ji wee mechaa ya na-ekwu na 2015 wee tụnyere ha akwụkwọ wee chụpụ ndị PDP. Mana ka arụbịa na-agbada, ndị be anyị asị na ọ dịkwanụ ka anyị chụpụrụ nkịta wee gote ya, bụkwa na ihe ntụpụ ka nọkwa n'ụlọ. Ụfọdụ ndị dịka anyị nwe wee na-asị maọbụ PDP maọbụ APC n'aha n'ọnụ na ha ncha bụ ofu, ndị na-achị anyị bụkwara ndị Naịjirịa, bụrụ ndị Naịjirịa. Ebe ha nọ na aha ha za na ha ncha bụ ofu, ụdị omume na-achị ha na-achị ha. Kedu ihe bụ omume a na-achị ha? Ha bịazi na-akpa akwa ka aka asị na ozugbo nje ha nwere ike ịhazi ọnọdụ maka onwe ha na ndị nke ha na ọ dịgo. Ị na-anụ onye akpatara eji wee na-ekwu a na-agba abụba ọrụ na akwụrụ ụgwọ, ndị nke ọzọ a na-ekwu okwu atọ ga-esi wee mezie ha na ha na ezumike. Nke ọzọ dị n'ime ya bụ na etu esi ewepụta ndị na-achị anyị ada akwado iwepụta ndị ma ihe a na-ekwu, ndị nwere obi ịrụrụ ọha na eze ọrụ, ndị apịrị apị dịka na ịgba mbọ n'ọrụ ndị igwe mmadụ. Na ihe ọ dịka ya bụ nọọ ka esi mara onwe ha, abịazịa etu ha si wee chịkọọ onwe ha, hazie onwe ha ka ndị otu nzuzo, etu a ka ha ga-esi wee kpara nya bụ bọọlụ kparịa kpọbata n'ọgbọ, chọọ etu a ga-esi wee kwuo ka olu ha dị ụtọ na ntị, akwenye ha nkwado, ha banye. Ọ dịka a ga-asị na ha abanye n'ụlọ ha kpochie ụzọ. ọ ya mere ndị ụbịam ji akarị kwa ụbọchị na ndị na-abanye n'ụbịam. Maka na ihe wee ji abanye n'ụbịam bụ na ndị na-achị, ọ bụrụ ebe ndị nọ n'ụgbọ fụrụ onwe ha bụ ebe onye ọkpọ ụgbọ kpagara ha. Onye na-akpọ ụgbọ kpara ndị nọ n'ụkpara ụgbọ ruo ebe agụ iyi nọ, agụ iyi atagbuo ndị nọ n'ụgbọ. Onye na-akpọ ụgbọ kpara ụgbọ pụọ ebe o nwere ihe dị na mmiri ga-emerụ ha arụ ajụọ ha oyi. Ya bụ ọ bụrụ ndị obodo ka ọ dịrị ịhazi ka obodo dị mma dịka na ụdị ihe gbasara ọchịchị nọ ndị okwu doro ka anya Chizzy anyị na-echeta na mgbe ndị ha batara ọchịchị ọfụ na ha nọrọ n'afọ ha ji wee bịa na nke na-esi na nke na-esi na nke na-esi a na-ekwu na ihe obodo ji jọọ njọ maka ndị pụrụ apụ. Ha sị ha ndị pụrụ apụ mkpọsi one hapụrụ maka ndị pụrụ apụ, maka na nwa dibịa bịara n'obodo ka ụgwọ ndị ọya sịrị na ọ bụrụ na a kpọrọ ya n'oge, asị ndị obodo asị ahapụgodo mgbe eji bịa, na ọ bụrụ ndị ka afọrụ na ịgwọtagodo ndị a na ịka mere anyị ịfụgodo ka o si agwọta ndị pụrụ ihe wee bawanye ka njọ, ụbịam ka njọ, eji enweghị akwụkwọ ka njọ, eriwu nri ọnụ ka njọ, ihe gbasara nchekwa, mmebi nchekwa obodo ka njọ. Kedu ihe ọ na-egosi gị? Ọ eziokwu na enwere ike ekwe asị dịka na ọnọdụ akụ na ụba ụwa nwee ka o si dagharịcha, ma ihe COVID-19 etu o si wee bịa mee ndị mmadụ alụrụ ọrụ na nka na nka. Ihe ọ na-egosi bụ na nke anyị ka njọ
maka na tupu COVID-19 na-abịa anyị amaala afọ n'ala o wee bụrụ na amaghị maka na ụmụ ihe ga-apụta isi ọ na nwa Mgbeke amaghị akpụ ka ọ na agụba adịrọ nkọ. Agụba Naijiria dị nkọ Chizzy maka na o nwere Naijiria nwere ọ na nwa Mgbeke na-akpụ isi amaghị akpụ idosiri ya isi ka ọ kpụọ gị ọ kpụrụ gị mala o were agụba bọka gị isi. maka nke mbụ wee rụtụrụ aka a sị na ndị kachasị nwee ndị ụbịam na Naịjirịa bụ nke mbụ osote ha bụrụ ndị India mana dịka isi kemgbe afọ anọ gara aga afọ atọ gara aga ka anyị nọ na afọ anọ kịta mana ịrụtụrụ aka maka mbụ ọ ya ka m ji chọọ icheta gị na ndị India ndị na-esizi na ụbịam apụ abụọ gara bụ kwa ụbọchị mana ndị na-adabaghịzi na ụbịam kemgbe ahụ bụ karịrị akarị ya bụ ndị na-adabaghị n'ụbịam ndị na-eribu jai mana ha na-afịazi arụ iri na kwa ụbọchị ka a na-ewezi ndị ụbịam na Naịjirịa mana ndị na-ewezi ndị ọgaranya ndị na-esizi na ụbịam abaghịzi ebe ka ha si eri ma ebezie na ọgaranya kwa ụbọchị na India maka na ịrụtụrụ aka sị na akụ na ụba India bụ obodo kachacha jọọ njọ n'ihe gbasara akụ na ụba na ụbịam mana anyị abịago tụrụ ugo wee na-ebuzi ụzọ bụrụ ọkọlọtọ na-efere mba ụwa na-ekpanụ na Naijiria bụ ndị kachacha wee nwee ndị ụbịam poor people extremely poor dịka na ọ bụrụ na o nwere ọnọdụ edosere ụbịam anyị ga-afọnye anyị n'ime ogbenye ọnụ ntụ. Chizzy agwa gị sị gị na o nwere Naijiria nwere mmanụ Naijiria nwere a na-akọpụta ihe erimeri dị iche iche mana mmanụ anyị a na-egwupụta ndị mmadụ abịa gbuo onwe ha okirikiri na ya naanị ha akpara ihe akpanye n'ụsọ a na-eweta na-eri o nwere onye mma ihe na-eme m ego obodo Naijiria na-abịara anyị ọtụtụ ndị mmadụ na-afụ maka ya pere mpe a na-ebukọrọ nke a dị ebe ọ dị etinye onye ọbụla n'ọkwa onye ọbụla nọgidere nwa banye n'ọkwa ya bụrụgodu na ọ nọ n'ọfịs ebu faịlụ ọ chọwa etu ọ ga-esi wee nwee akụnụba niile dị n'ụwa. Na mmechi anyị nwere ana na-akọpụtara anyị ugbo anyị aka na-eji ugbo ọ na anyị akwụsịgo imepụta ndị mba na ndị ọzọ na-eme nke ha na-akpa ehi bịara wakpo ndị mmadụ ekwuwe kama agazi onye ọbụla na ọrụ onwe ya mewe nke gị ebe ị na-eme ka nke gị gawa ka nke ngawa a na-akọ akụkọ ya na-akawanye na njọ kedu ka a ga-esi ghara ịbụ ebe ụbịam kacha wee dị na mba ụwa. Ezochukwu iri nri na Naịjirịa adịghị mfe ihe isi ike ihe garara ọnụ na Naịjirịa ọ bụ eziokwu? Eziokwu bụ na iri nri ọrụ na Naịjirịa n'ọyara ezigbo arụ mana o nwere ndị mmadụ na-ebuzo wepụ nke dị n'efe wee chọwa nke dị n'ala ịma nwanne nwoke bụ wọshọt okwugo ka hedo mana ama m na egwuọ Naịjirịa wee ịfụ na ndị na-achị Naịjirịa ma site n'oge Naịjirịa nwere onwe ha welu kịta na Naịjirịa bụ mba nọ n'ụwa na-enwero plan enwere atụmatụ ịbịasị onye isi ala gị na kere atụmatụ nwere maka afọ ise na-abịa abịa efu na enwero kwa afọ ha na-eme n'ihe atụmatụ ka esi emefu ego nke a na-akpọ budget mbụ na-adịkwa bụ national plan a na-enwe national plan Naịjirịa bụ na-enwe national plan abịakwuo ife Naịjirịa nwere na ọtụtụ ife Naịjirịa nwere ana Naịjirịa nwere nke Naịjirịa ma ọtụtụ ife Naịjirịa na were akapa jidesike bụ mmanụ ifu na ka ejide mmanụ ndị na-eneta ya bụ mmanụ pere mpe ifu na ụbịam wee na-anya onye n'obodo Naịjirịa iri nri ọnụ abụọ na ọ yara arụ na iri nri ọnụ bụzi nnọọ na ife dịrụ ndị ọgaranya maka ọ na-abụ onye furu nne onye rigwuru nne na Naịjirịa bụ a na-akpọ n'onye aka ji akọ ifu na
na ofu ihe bụ na the policy Nigeria nwere ezigbo policy on agriculture anyị adụrụ mma. Ọ na-abụ oge ụfọdụ nnekọta minista bụ maka onye maka agriculture bụ Nunu efu na ọ dịka onye na-amara ọdụ aka n'ikoja maka ekpe na onwechọ ka ịghọta mgbe Femi Adesina mgbe onye bụ onye isi ndị African Bank bụ Minister of Agriculture enwere mgbanwe, enwere atụmatụ o megasịrị eju ebu na enwere ihe mana oge ugbu a ọ dịka na ọdịrọ nke a bụ na mgbago federal abịakwa na steeti dị iche iche ifu na ndị steeti na ọ dịka onye ọbụla abụkọrọ ife n'ife a ga-ebe gịnị bunyego federal gọọmenti onwe ya kwesịrị ịghọta na agrikọlchọ nọ under concurrent list. Ọ bụ ihe federal gọọmenti ga-eme na ọ bụ ihe steeti ga-eme. Anyị ajụ onwe anyị kedu ife anyị nwa ka ife a ga-ejiwe hapụrụ federal gọọmenti gọọmenti nọ n'etiti ka gọọmenti na-akọntrolite ekwesịrị ka steeti onye ọbụla mee gịnị. Ihe na-ewutekwa mbụ na ndị na-achị anyị ha na-aga mba ime onwechara gwa gị a na-asị ọ na ndị mapụta sị na Israel ewazị na North ma ọ bụ na ndị gbagugwu na desert jubefa obodo a na-akpọ Israel ife jubefa abụ gịnị desert ma ha atọ na desert befa gịnị ha gbanwere ọbụrụ gịnị ọbụrụ ebe a na-akọ nri. O nwere obodo na Israel ka ezugoro ha pepe ha na-akọpụta ndị ezurufa na-ebupụkwa. O nwere ife ji gọọmenti na ịtọnụ subsistence forest to ebe a na-akọ nri ị gaa na ụzọ one atọ na etebe aka akọ nri ị na-aga ebe na-efu ana mana onwe ihe na-emenụ onye ọbụla a na-eme gịnị a na-echekwa ego si abịa na onwezi gọvanọ kapta steeti onwe na-akwụrụ ndị mmadụ mgbe University of Nigeria ego arụta n'ụkpụrụ ọrụ ugbo gajuelu University of Nigeria University of Ibadan bụ ego na University of Nigeria bụ ego mmanụ kejuelu ya ego agriculture kejuelu ya na University of Ibadan bụ koko kejuelu ya ịghọta na-ekwu mgbe Michael ọkpara na-achị Southeast as na ife ejiwe nweta ego bụ na gịnị na eji agriculture wee mee gịnị wee iwe isi ejiwe gaa na ada na farm settlement na ada na farm settlement do onwe maka na gọọmenti na o nwere ịchọ ịweta ịpụta iwote atụmatụ ego gana kpọ bọjetị steeti ọbụla efu na agriculture na eme gịnị na gbasara ọfa adị ife mere oju dịka kọrọ nwere na-eme n'obodo gịnị mere maka ọ na-abụ nne ha na-eri a na-esi obodo ebe bulatara ha ihe na makwa ha na-eyi a na-esi obodo ebe ndị na-achị anyị na maka ihe niile a o nwechara ejoge a na-ekwu na nchekwa adịghị ịmana Georgia gọọmenti house nwere 221 security people na in charge of government house government house state government houses no na Nigeria nwere na ọ bụ na enwere 221 security person na in charge of na-echekwa ofu onye emeja na ndị obodo na-eme gị na-anwụ. Anyị emekwara ojo ka na-akọbi aka na Nigeria bụ na enwe otu onye na-akọzi nne onye kọ ndị na-akpa efi emebie ya. Ọ dị ma Amechi akọcha na nsogbu a niile ewere ụzọ nzọpụta ka a ga-esi wee atụmatụ a ga-emebe. Izuchukwu si na ndị ọchịchị ewere atụmatụ na asịsị iwepụtagara atụmatụ a na-atụ ka ụbịam wee na ha enweghị atụmatụ na ha enweghị ya dịka atụmatụ afọ 4 afọ 5 afọ ole na-abịa abịa nọọ kwa afọ amapụta ego eji a ga-emefu enwe ụzọ a ga-eji wee mee ka Naijiria si na ụbịam pụọ. Dịka izu si wee kwu apụchagodu maka mmadụ one na-eche mmadụ one. O nwere mgbe obodo dị mma ndị mmadụ a na-agba ọfọ ya na-akpọ fensị na onye na-ekwu ma o nwere onye na-aba ebe ahụ. Mgbe anyị na-etote anyị bi na kampụ onye ọbụla na-abịa kwụsị ụgbọala ya n'ihu na-akpụ chifo ịmachọ batrị gị ịmachọ taya gị na onye na-ekwu mbosi anyị nụrụ na o nwere na mgbe izi nụrụ ya bụ armed robber na ya na mgbe 1970 na gbagotewe ụdị anyị kọ ndị mmụọ armed robber
egosiri foto ya na Daily Star. O ji obere egbe agbagbuo ya, asị na o jiri ori na GRA na ori. Kedu ihe bụ andrọba? O wepụ na mgbe anwa ihe ka dị mma. Na-ekwu maka Michael Ọkpara, na-ekwu maka ndị bidoro Nigeria, ndị ji ozugbo nje egwupụtara mmanụ na Nigeria akasa anyị hapụ maka na ihe anyị na-ewepụta bụ nri, anyị rigodo nri anyị ere nke ọzọ. Mana ma agwa kịta na ịbịa dịka na be anyị bụ obodo, mgbe m na-etote anyị nwechara agụ ebe anyị na-eje akọ ugbo, anyị na-akọ akịdị, anyị na-akọ ji, anyị na-akọ agbụgbọ, mana kịta akịdị adịrọzi. ka ihe a ga-eme Na ya bụ na kịta na ihe a ga-eme bụ na ndị mmadụ ga-agwa onwe ha eziokwu, na eziokwu a bụ na agụụ dị, ma ọgwụ agụụ bụ nri. Maka esi enweta nri bụ ịkọ ugbo. Ndị mmadụ ga-anachi azụ n'ugbo. Onye ọbụla n'agbanyeghị ebe ibi na obodo mepere emepe ka ibi n'ime obodo, ọ bụrụ na ị nwere mpekere ana ka ọ bụ na ọha, ọ bụrụ mkpụrụ nri ka ị ga-akọnye ebe ahụ, tinye ebe ahụ, gbado ya anya. O nwere mbọsị a na-agụ nna enene ihe na Facebook, mfụ nwa amadi na-akọ ji n'ime akpa akwụkwọ simenti, akpa akwụkwọ simenti nke bụ ịgbanye ya dịka mmiri na o nwere ike ịpụ. Ọ sị na ikpo onye aja na ya, kpoje ya oke ịbụọ, itinye ya ji kpojuo ya, banyewu ya mmiri, na ị ga na-agbanye ya mmiri. Ọ na-enwenye a bụ na ịdọ akpa simenti a 10, tinye mkpụrụ ji 10 na ya, na ị nwekwa ji 10 n'azụ ụlọ gị. Ị masị ka ị chọwa ana, ị na-agbanye ya mmiri. Ọ bụ na okwu ome otote obere, ị chọọ osisi tinye na ya, akpara itinye ya, o towe. Ọ bụ na o mechaa, ịdọka ya, wepụta ji gị, irie. Ka anyị na-achị azụ, ma ndị gọọmenti ọ bụrụ ha wepụtara anyị ya si na ihe gbasara ọrụ ugbo, etinyewe onye ha ma, nwanne ha na ụmụnne ha na nwunye ha eburu ego na-arie. Onwere onye si chọọ ezigbo ndị ọrụ ugbo. Ihe niile bụ ihe ga-agba mbọ kwado ọrụ ugbo ka anyị rie nri. Izuchukwu, kedu ka Naijiria ga-esi si n'ụbịam pụọ? Ịkọchago nsogbu, kedu ụzọ a ga-esi wee si na ya pụọ, n'ụzọ nsogbu apụ? ụzọ a ga-esi na wee pụọ abụrụ ndị na-asụ ịbatụ n'ọbụ rocket sayensị. Ọ bụ ihe na-ahịa ekwe omume. Ụzọ a ga-esi wee pụọ bụ onye ọbụla chi ya na ọrụ ugbo. Maka na ma asụrụ oyibo enwe ma asụrụ oyibo ana, agụụ amụrụ ada n'oyibo, agụụ bụ ahịa agụụ na anụ bụ nne. Ọ bụrụ na ya na-achịrọ na ọrụ ugbo, ọkacha na mpaghara ndịda anyanwụ South-East, ana m ekwe na-ekwusighị ike, ọkacha na mpaghara ndịda anyanwụ South-East. Maka na ene ya anyanwụ ndị ugwu na-akọ nkefa. Mana anyị nwa ka anyị gbagodo mbọ megene. O nwere ihe workshop kwuru, onye ọbụla megene nke ọbụla ebe ọbụla ị nọ, ọbụna obere gadin na ya ka njere aka ọdịka n'ọcha ka anyị ma ọ na-aba alụcha ụlọ ewepụta obere ebe a ga-eme gadin. Mana ndị be na-aba alụcha ụlọ nke fere afọ atọ na-eto swimming pool, ọ bụrụ ka ma agụ a na-egbu onye ọbụla. Onye ọbụla na onye ọbụla ya, o nwere onye mgbara ajụ ọnụ ya, ana onye mgbara ajụ ọnụ bụ nnukwu mmadụ. Mana mgbe m na-akpa maka na-abịa n'obodo na o nwere ebe ọ na-akọ nri, n'agbanyeghị nọ n'ọchịchị, mana ọ ka nwere ebe ọ na-akọ nri. Anyị bịachita azụ, oge ha ya gbapụ ekwentị ka gị wee soche ya. Ndị na-atị ọnụ n'okwu bụ Amechi Ugwuele, nke na-ekwu ihe na-eme na ka o si eme na nhazi ya na ụlọọrụ ebe a, ya na Izuchukwu Ekwueke bụ onye nta akụkọ na ụlọọrụ ebe a, nakwa onye na-akọ ka ihe si eme n'obodo. Abụ m Chizzy, anyị na-abịa. The hotel.
Thank you. Can I have the penthouse suite, please? Excellent choice, sir. And that will be... I said it. This place is finer than my pocket. Excuse me? Not at all, sir. We have rooms that will suit your pocket. Madam, my pocket size is light too. Light pocket, medium, or mega pocket. We have what you need. Just like Airtel, with data packages like 200 Naira for 200 megabytes and up to 3,000 Naira for 10 gigabytes. We have the right fit for your pocket. Dial *141# now to pick your size on the network in Nigeria. Hello? Does this one come with free breakfast? Airtel, the smartphone network. Enugu Chamber of Commerce presents the 32nd Enugu International Trade Fair from Friday, March 19 to Monday, March 29, 2021 at the International Trade Fair Complex, Golf Course GRA Enugu. Manufacturers, entrepreneurs, importers, company representatives, and service providers all over the globe will converge on one veritable platform. The 32nd Enugu International Trade Fair, March 19 to 2021. Be part of the biggest business networking and promoting platform East of Nigeria. Book a space for participation on www.enuguinternationaltradefair.com.ng or visit ESMA Secretariat or Trade Fair Complex at Bakaliki Road, GRA Enugu. Call 0706 694 4052 or 0803 480 6401. Send us an email at enugujammer@yahoo.com. The 32nd Enugu International Trade Fair, promoting new technologies, new business ideas and strategies for rapid economic development in Nigeria. Afam bụ mgbenwa bụ ana m eme ihe ejije ọ bụ ihe na-amasị m ọ dị m mfe ma ihe ọzọ dịkwara m mfe nke ukwuu bụ ijikọta akara NIN m ya na akara ntị m Glo niile m ewelite ekwentị m kpọọ akara USSD nke bụ *109*NIN# ma ọ bụ ịkpọ akara 109 ma mee ihe ntụziaka si ya. Ọ bụrụ na m achọrọ ịkpọ enwere m ike ziga akara NIN m na 109. Enwekwara m ike ịga glowworld.com/NIN jiri ịntanetị maka na ọ na-aga fiam ma ọ bụ gaa ụlọ ọrụ Glowworld ọbụla dị m nso. Ọ bụrụ na ị chetaghị akara NIN gị ị nwere ike pịa *346# iji nweta ya. Onye ọzọ nwere ike jụọ ọ bụkwanụ na m enwetabeghị akara NIN m. Glo kwụ gị n'azụ chimchim gaa n'ụlọ ọrụ Glowworld ọbụla dị gị nso iji nweta nke gị. Ekwela ka esepụ gị ọnụ n'okwu nakwa ihe ọma niile jupụtara na Glo. Ijikọta akara NIN gị dị mfe ọ bụkwa n'efu. Glow, Grandmasters of Data. Ọ dị mma, ọ ka bụkwa okwu akpụ n'ọnụ ka ị na-ege n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka ya bụ Solid FM ebe anyị nọ wee na-eti eti akara narị kpọm na itoolu ka ị ga-eji wee nweta anyị mana ị nwere ike ije na Facebook ya bụ Solid FM. Anyị nọ na Facebook ije chọbata Solid FM ka ị wee fụ anyị ebe a. Ana m ekene gị Ugwuba Ndụbụisi, ị na-ekene anyị, ị na-ekene ka Ugwuba Ndụbụisi na ekiri anyị na Facebook. Ị nwekwara ike ije na Kpakpando TV, anyị nọ na YouTube ka ị wee jee kirie wezitebe ozi nke gị. Oge a anyị chọrọ anyị na agbapụsị ekwentị ka mmadụ ole na ole wee soro wee tinye. Cheta na ihe anyị na-ekwu bụ ihe ka obodo ji sie ike ka ihe jikara ọnụ na Nigeria. Ịkpọ anyị ịgbadata ekwurekwu gị ka o wee kwa wee mee. Ọ bụ akara 09097711009 maọbụ 09023111009 ka ị nwere ike iji wee kpọọ. Mara na anyị na-amechi Ugwuele na Izuchukwu Ekweke nọ ebe a. Abụ m Chizzy Ani. Afa gị na-ebe ishi akpọ? Afa gị na-ebe ishi akpọ? Ọ dị ngwa, ọ dị ka mmiri a na-ezo na nke unu, mmiri ọ na-ezo n'ebe ị nọ. Nke mbụ ndị ọchịchị mata nnọkwa a na-ere apatment 1,300 ugbu a ego ole a na-ere apatment ugbu a. Oge ọchịchị mata nnọkwa sọta garị bụ 400 naira 500 naira ugbu a sọta garị bụzi 1,500
onye isi ala bata n'ọchịchị nwunye nke Igbo a na-ekwu na iwu isi ike ga-akarị njọ na nke Igbo ya ọ bụ ihe kwesịrị ekwu ya nwa bụ onye ga-achị obodo ga-ekwu and iwu isi nke a dị na a na-ekwu okwu COVID-19 ihe karị COVID-19 nọ abụ na-egbu ndị mmadụ ihe na-eme oke ahụmfụ iju ebe niile bụ o si onye isi ala n'aka maka na ndị na-achị ọchịchị na-eme ọfụma daalụ daalụ 09097711009 maọbụ 09023111009 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu afa gị na ebe isi akpọ ekele gị ndị ka email Ndụbụisi gaa n'iru ebe ka isi akpọ gaa n'iru mmiri ọ na-ezo ebe a mmiri na-ezo ebe a ngwa gaa n'iru tinye ọnụ n'okwu na-ekwu n'ugbo mara mana nsogbu anyị nwere na mpaghara nke anyị n'Orukwu bụ na otu ekwesịrị na ahịa na akụ ugbo n'Orukwu ndị ebe ọdụda agbata mmadụ na ya na-ezu ma ji akọ ji n'ebe ahụ n'obodo ahụ dịkịta nke na-ekpenata ime eji today na gọọmenti Enugu steeti after na forest garden ma gbasi na ndị nke a na ha bụ ndị na-esi ugbo but na onweghị ibe ya na-adị na saịdị nke anyị ọsọ ọrụ na station ụfọdụ ndị ụbọchị ga-achịgwụ na ikpụta bụrụ ha gọọmenti nke ebe anyị bụ ndị ka na-achọ ndị na-emepụtara ọtụrụ ọchịchị be anyị na ha achọghị itinye ya ihe gbasara maka ọrụ ugbo n'obodo anyị anyị nwere ọtụtụ anyị na-akọ nri na-emeta anyị ọfụma ka ọ bụrụte ọ na-adụ ma ịkọkwa masị ma na-adụ mana nsogbu anyị dị nsogbu ahụ daalụ ọ dị mma o wee bụrụ anyị ga-ebubili ya otu a maka ụmụ ihe ndị ọzọ anyị wegasịrị Amechi ịnụ na ka o si daa nna na nwanne anyị nwoke kpọrọ si na ndị na-eche efi na-enye ha nsogbu na ọ bụrụ na ha na-akọ nri na nkenke maka oge na asịsa anyị kwara dịka anyị si wee kwuo anyị mee ihe anyị kwesịrị ime ihe adị o kwesịrị ịdị obodo anyị asiri ike obodo anyị abụ obodo egoziri egozi mana anyị ji aka anyị na-emebi ya ka anyị mezie mfe anyị ka anyị wepụ aka enwe n'ofe tupu dịka ihe ọzọ Izuchukwu ihe na-ekwu bụ na oge ruo mgbe anyị ga na-achị n'ọnọdụ ndị na-achị anyị kwadokwana anyị site na polisi iwepụta ihe ga na-agbaji maka o nwere ikwuru maka ndị India ịna anya na India nwere polisi na-eme na ha na-apụta n'ogbenye ọrụ ọgaranya ma ndị be anyị bụ na ha na-eme nke onye bụ ọgaranya abanye n'ogbenye ka anyị re anyị aka daalụ ọ dị ma otu a ka anyị ga-esi wee fụ ya na okwu akpụ n'ọnụ nke ụbọchị taa cheta na ọ na-abịara ọnụ kwa ụbọchị Fraịde niile ana m asị nke echi ya zelu onye mara ihe na-ese okwu ya emene ya okwu niile kwuru ebe a bụ okwu echiche ndị kwuru ya ọkụ wee dị mma ka anyị na-eme ọ bụghị echiche nke anyị na Solid FM ọ bụ echiche nke ha ka ha kwuru cheta na abụ m Chizzy Anim ọ na-eru n'elekere anya 4 anyị abata mmebe omenala n'ụzọ pụrụ iche na Kpakpando ka ọ dị nụ